Akwụkwọ nke abụọ nke Mosis, akwụkwọ Ọpụpụ isi nke 7. Jehova wee sị Mosis, Lee, emewo m ka ị ghọọrọ Fero chi. Erọn bụ nwanne gị ga-abụkwa onye amụma gị. Gị onwe gị ga-ekwu ihe niile nke m na-enye gị n'iwu. Erọn nwanne gị ga-agwakwa Fero okwu, ka o wee zipụ ụmụ Izrel n'ala ya. Ma mụ onwe m ga-eme ka obi Fero sie ike, m ga-emekwa ka ihe ịrịba ama na ihe ebube m dị ọtụtụ n'ala Ijipt. Ma Fero agaghị ege unu ntị. M ga-etinyekwa aka m n'ahụ ndị Ijipt, werekwa ikpe ukwu dị iche iche mee ka usuu niile nke ndị agha nke m, bụ ndị ụmụ Izrel, si n'ala Ijipt pụta. Ndị Ijipt ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, mgbe m ga-esetị aka m n'ahụ ndị Ijipt mee ka ụmụ Izrel si n'etiti ha pụta. Mosis na Erọn wee mee ya dị ka Jehova nyere ha n'iwu, otu a ka ha mere. Mosis gbara ọgụ afọ 40, Erọn gbakwara ọgụ afọ 43 mgbe ha gwara Fero okwu. Jehova wee gwa Mosis na Erọn okwu, sị, Mgbe Fero ga-agwa unu okwu, sị, Meerenụ onwe unu ihe ebube, ị ga-asịkwa Erọn, Were mkpanaka gị tụda ya n'ihu Fero ka ọ ghọọ ogologo anụ. Mosis na Erọn wee bakwuru Fero mee otu a, dị ka Jehova nyere ha n'iwu. Erọn wee tụda mkpanaka ya n'ihu Fero na n'ihu ndị ohu ya, o wee ghọọ ogologo anụ. Fero wee kpọọkwa ndị maara ihe, kpọọkwa ndị mgbasị. Ha onwe ha kwa, bụ ndị odeakwụkwọ dị nsọ nke Ijipt, wee were ihe nzuzo dị iche iche ha mee otu a. Ha wee tụda, nwoke ọ bụla mkpanaka ya, ha wee ghọọ ogologo anụ. Ma mkpanaka Erọn lodara mkpanaka ha. Obi Fero wee dị ike, o geghịkwa ha ntị dị ka Jehova kwuru. Jehova wee sị Mosis, Obi Fero dị arọ, ọ na-ajụ izipụ ndị m. Jekwuru Fero n'ụtụtụ. Lee, ọ na-apụ ije mmiri. Ị ga-eguzo onwe gị n'ụsọ osimiri Naịl izute ya. Mkpanaka ahụ kwa, nke gbanwere ghọọ agwọ, ị ga-ewere ya n'aka gị. Ị ga-asịkwa ya, Jehova bụ Chineke nke ndị Hibru, o ziwo m bịakwute gị, sị, Zipụ ndị m ka ha wee fee m n'ọzara, ma lee, ị nụghị ruo ugbu a. Otu a ka Jehova sịrị, N'ime nke a ka ị ga-amara na mụ onwe m bụ Jehova. Lee, mụ onwe m gaje iwere mkpanaka nke dị n'aka m tikwasị mmiri nke dị n'osimiri Naịl, ọ ga-agbanwe ghọọ ọbara. Azụ nke dị n'osimiri Naịl ga-anwụ, osimiri Naịl ga-esikwa isi. Ndị Ijipt ga-asọ ịṅụ mmiri si n'osimiri Naịl pụta oyi. Jehova wee sị Mosis, sị Erọn, Were mkpanaka gị setịpụ aka gị n'elu mmiri niile nke Ijipt, n'elu osimiri niile ha, na n'elu osimiri Naịl niile ha, na n'elu ọdọ mmiri niile ha, na n'elu ebe nchịkọta mmiri ha niile, ka ha wee ghọọ ọbara. Ọbara ga-adịkwa n'ala Ijipt niile, ma n'ihe nke osisi ma n'ihe nke nkume. Mosis na Erọn wee mee otu a dị ka Jehova nyere n'iwu. O wee welie mkpanaka ahụ tie mmiri nke dị n'osimiri Naịl n'anya Fero na n'anya ndị ohu ya. Mmiri niile nke dị n'osimiri Naịl wee gbanwee ghọọ ọbara. Azụ nke dị n'osimiri Naịl wee nwụọ. Osimiri Naịl na-esikwa isi. Ndị Ijipt apụghị ịṅụ mmiri si n'osimiri Naịl pụta. Ọbara ahụ wee dị n'ala Ijipt niile. Ndị ode akwụkwọ dị nsọ nke Ijipt wee were ihe nzuzo dị iche iche ha mee otu a. Obi Fero wee dị ike, o geghịkwa ha ntị dị ka Jehova kwuru. Fero wee chigharịa baa n'ụlọ ya, ma o tinyeghị obi ya ọ bụla na nke a. Ndị Ijipt niile wee gwuo olulu gburugburu osimiri Naịl inwe mmiri ọṅụṅụ, n'ihi na ha apụghị ịṅụ mmiri osimiri Naịl. Ụbọchị asaa wee zuo ka Jehova tisịrị osimiri Naịl ihe.